Ndụ fine. Ee, iyo kacha ahụ. Ee, onye nwa. It's only boy there. Install beats. I met this girl on street, say abụghị na mazanga. Nwata chi wụwalị m ka ọ bụ tanka. Mbugharị ya one on one, ọ banye ya some cash ka o wee golu Fanta. Yeah, hello, young man. How are you? Ee, mpa nnukwu ego o chere onwe ya gbara ara. Udo dịkwa. Nna mpa nnukwu ngwere ebe nche oke ibute nkịta aba ya akụwa m ya ba ya asa afọ atọ ghọtago na. All right. Ee, m tata birthday nnukwu mmadụ. Kele Young Collins, ghọtago ezigbo nwa ogidi i nwere, ghọtara na. Okay. Si ọ sị mụ aba akụwa m ya ntị iri ya ka m bịa wish ya long life and prosperity, ghọtago. More winnings and more bless, and more kacha ụtụba ya akụwa m ya, anyị abịa n'osi, ghọtara na. All right. So, any amount ọ bụla ị chọrọ m ga-enye gị, ghọtara na, o ka ibute ndị awụ, ghọtago. Okay. So, ka m banye moto na asa afọ atọ. Ah, but I'm na ahụ chọrọ ego na. Like I could have killed a lot of Yeah, people. I stop playing. Oi. Oi. Peace. Let's move. I want problems always. Nnukwu ihe amasị m. Ilu na choncho n'ụlọ ka ịkụziri nka m chịtagoro ụmụasa nna abịa ịghọtago. Ka mụ na ụmụasa nyerikwa na-eti God arụ have dawa mercy ịghọta upon na. us. Onwere ka o si. Eke a bụ info. Nwa a bụ onye nwa. Nwa bụ onye nwa. Ị ma na ị bụ onye nwa. Ị ma na ị bụ onye nwa. Na kekwa n'ebe iyo kacha ụta nọkwa na. Isi dịka rubbish dị ya nnọọ. Mana ka anyị nwee ndidi obere oge o nwere ike ịpụta. Nwa a bụ onye nwa. Nwa bụ onye nwa. Ị ma na ị bụ Na-efe ebe a na-efe a. Kwụsị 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 kwụsị. Hey, ụmụazị m oo! Hey, asapụ nwa. Ụmụazị m ji eri ife. God have mercy upon us. Bebi butuo mmụọ n'ọkwa ọnwa ka m na-eche ịghọta na ịghọtago na nwoke akwụrụgo n'ọkwa agwago m na aha ya tango ndị moto ịghọtago ife a moto akụọ m ma ama m hai elebe ukwu egbu ewu ngwa ndị ogiri eji wee mara obodo oyibo butuo mmụọ nke kụrụ ihe ọnụ anyị aghasị ya n'abalị a ihe amazị bansaid a na nwere ife na-eme ka ife nna anọ nri useless mee na moto ya nwere onwe ya nwere ike moto ya Mercy upon esi us. nna mba mba ata na onwe ya afọ ka nsizie saịdị ini bata mechie ụzọ ka nsi saịdị ya bata na o nwere ka o si adị hey okay Father, what have Hey! you done to deserve this? Hey! Mercy upon us. Oke, mụ ka ime pala. Ịbụrụ ụmụazị ma adị, mụ ba akwa nne nne ewu, mụ mụrụ nna nwoke ka ime pala ọkwụ ya. Mụ onwe kwa gbutuo mụ ogo, atọ na onwe gị ahụfụ okwu. Ezigbo nwa ogiri nwere ka ime pala, ka anyị ije na nke koreon. M na-ekwu ihe aka n'anya, mụ ife agwa gị, just gbutuo mụ onwe ka o si adị. Onye na-asara akwụkwọ ụmụazị bụ. Ndụ fine. Ee, iyo kacha ahụ. Ee, onye nwa.